Ezinụlọ ndị be Okwundu na ụmụnna Ụmụezani n'ezi ụmụnya dị na ụmụnya agago n'ihu wee kwanyere Chief Clement Okwundu bụ onye kasị wee mee okenye n'ezinụlọ ahụ ugwu pụrụ iche ka ha nọ wee chịkọbara ya emume ụbọchị ncheta ọmụmụ ya iji wee sị Chineke daalụ n'ọgbago afọ 19 chara acha. Gere ozi etu ya bụ mmemme si wee gaa. ndị enyi n'ikwu na ibe nke Chief Okwundu gbakọtara na be ya iji wee bunye ya ukpe ekene. Ya bụ mmemme ncheta ọmụmụ dịka ụmụ ha si wee kọwaa kwuru na ha ji ya ekele Chineke maka ogologo ndụ o nyere nna ha na ahụike. Ụfọdụ ndị bịara ya bụ mmemme Prọfet Dr. Anene Nwachukwu, Chief Innocent Nwabueze, Chief Nwachukwu Ilanwusi, Chief Christopher Igwegbunam nakwa Oriakụ Amaka Igweamalụ n'okwu ha dị iche iche kọwara Chief Okwundu dịka nwoke dị mma ma bụkwara onye na-akwụ n'ụzọ kwụ ọtọ. Ụmụ ya ndị gụnyere Chief Dunga Eziamaka Okwundu, Ndubisi Okwundu bụ ndị nwere aṅụrị na ha hụrụ nna ha ka ọ gbara afọ 19 ma kene Chineke maka ogologo ndụ o nyere ya. Ụfọdụ ndị ụmụnya ndị gụnyere Chief Vincent Okafọ, Chief Chinedu Ekwugha, Chief Sunday Udebunu nakwa ndị ọzọ bịara ya bụ mmemme. Ndị otu ọdịmma ụmụnya bụkwa ndị echefu na ya bụ mmemme. Ihe pụtara ihe emere ya bụ mmemme bụ ịwa achịcha bekee nke Chief Okwundu wara site na enyemaka nwunye ya, ụmụ ya nakwa ndị enyi.